n'Ọgbọka nke dị na Nkanu East n'obodo Enugu. Emere mmemme a na mkpụrụ ụbọchị 13 ọnwa nke isii afọ 2021 a. Kiri ka unu fọzie ụmụ ihe megasịrị na ngeji ka anyị ga na-ewetara ya unu ka unu wee fọ ka ndị Enugu ji kwụrụ chimchim. Kirenu ya. Arukwusi n'ala Igbo. Arukwusi n'ala Igbo. Arukwusi n'ala Igbo ka anyị nwere ekene m unu. Nnọọ. Mmadụ si esi wee dị okporo ụzọ ga-erubere n'isi. Ise. Aja anyị ndị eluigwe ga-anọnyere unu. O nwere ihe m kwuru mgbe izizi ebe a. A sị m na m nọ n'ịkpado n'ụgbọ. Mana o nwere ofu akụkọ m chọrọ ịkọrọ unu ka unu jide aka wee mara na omenala dị mma. Nna mụtara nna m bụ ofu nwa. Nna mụtara nna m bụ ofu nwa. Nna m bụ ofu nwa. Amụọ m bụrụ ofu nwa. Mosi ọ bụ gịnị na-eme? Akpọkwanụ m okunu mụ mba anụ ụka bụ ihe nji wee so na ndụ na ịkpado n'ụgbọ. Mụ bịa na-ede anyị na-ede na-eche mụ nsị mba na m ga-esokwe n'ụgboro a nna m so wee dị ndụ ka nke ọma, kama na m ga-eme gịnị, m ga-acha na ere na sabat akpọ m onye isi nchụaja enwe mishọn na-arụkwana ya na. Mana mgbe m matara ọdịnala wee malitecha ede aja kpọdo ụmụ mmụọ, ma ụmụ mmụọ niile nọ na ngwuru nna m msekọ ha ncha niile ọnụ wee malichie mba ọ na-agba afa m na-enye mmụọ oke bata n'omenala. O nwere ihe ọzọ na ejima na ndị eluigwe na ndị aja na ji ụmụ ite na-ewe gozie m. Ihe nji wee kwuo na mụdụ na ịkpado n'ụgbọ, onye maara ihe a na-akpọ sabat mara na onwe mgbe o ji ruo anyị na-eche aja, anyị egbufe ihe ọbara na-eche aja na-akpọ ụmụ mmụọ niile. Ọ ya ka eji wee sị na anyị na-agwọ ọgwụ. Ya ka m ji wee sị na anyị dị ndụ na ịkpado na gịnị. Mgbe m ji wee gaa dị njem a gacha ha wee hụta ihe na-eme. Mụ anọghị ha na obere mmadụ mbụ. Abụ m chairman of Nkan Sabbath Association na the whole Nkan Sabbath Association. Ịjụọ ya Pastor Emeka Onyinji a ga-asụ ya esi na ọ bụ onye nchụaja. Mana na-ahụdara m ihe hụdara mmụọ dị ike beja na ndị eluigwe kpughere m ihe zoro ezo. M sị na ọ bụrụ na anyị agbaghụ ndụ n'otu a n'ezi agaghị, mana ha nupụrụ isi, mana kịta ka ha chọrọ ga na-achite n'ihe ahụ. Mụ wee sị ha na o nwere ihe dị ka ọdịnala na mgbe ị na-eme ọdịnala ị ga-akwụba aka gị ọtọ, bikọs ịzọghị ụkwụ aja na-ejide gị. Ha na-anọkwa m na-ekpe ekpere ma sị m ga-azọ niile ndụ m a buru ụzọ jee ka nje megide nwoke megide nwaanyị. Njebe njem ahụ ma natakwana. Anọ m n'iru ndị otu Arukwusi na-ekwu okwu a, nọ n'iru ndị ọhanze na-ekwu okwu a. Ana m ekwe ụtụtụ na ehihie na abalị. Mmadụ ọ gara egbu mgbe onwe ọbọkwa jọ ekpere bụkwa ogwe ogwu bụ ọfọ. Mụ wee sị n'otu a m batara na m chọrọ ọganiru and agamniru adịgoro anyị. Last m bịara ebe ahụ m odumodu ekwe n'isi hụkwa nna m ukwu a, hụkwa sọ m ndị m hụrụ ekwe n'isi. O wee zie mmadụ sị ya jee nata m odumodu nọmba ya. Ọ basị na ọ sịrị kedu onye si enye nọmba m, si ese na ọ bụ arụsị eze mmụọ ya ese pịrị nọmba ahụ. Ọ dị na fon m taa. O wee nọmba wee nye m. Mana mistake m dụ ya mere m ebere na m akwadoghị n'ihi ka ihe ji wee chụkwuo m. So na ana m akwado otu a n'ihi na onye so ụkpọrọ n'usoro nna ya bụ nke ọma, ọ na-adị ndụ aka nke ọma. A na nọma na-agwa ụmụntakịrị m si ya o nwere mmemme a na-eme every year na village m, agba aja ebupụ ọnwa dụrụ taa ọ dị na ọ na-esi ike ịhụ na okorobịa nwụrụ. O nwere onye agadi ga-anwụ asị mba kedu onye a ga-eje jụ ese ejebe n'afa
ejebe n'ihe dị iche mana kịta nwatakịrị ekwo n'aka daa gbem awụba mmanya egwu na obodo eburu akpa eburu na-eme agana ịhapụ ya ime mistake egburu ozugbo n'isi tere egwu na-aga ihe na-efuneri anyị igwe na-eme gịnị na-efuneri anyị mana asị m ndị olu alụkwụsị ọma duzi ụta nwa ihe ọma ga-emere unu akwado m otu a o nwere nke m nwere na-abụghị ọnụ okwu m n'eluigwe na aja na ga-anọnyere unu ihe ọma ga-emere unu onwe mgbe o jere o jipụ dị iche iche na highest ihe a ga-emere ebe ha kpa anyị na anyị bụ ndị ọgwụ ego asụkwuo ụzọ ọkwa ọgwụ ego na aja o nwere ajụjụ m jụrụ ndị amụma na-asịkwa na m na-ekwute okwu aka biko ka m kọtụọ ya mana o nwere ajụjụ m jụrụ ndị amụma niile nọ Musa biko kedu ihe mere na mụ na gị na-abọ dị ndụ n'ala ndị dị ndụ na ha dị four spirits and na four spirits ahụ na-arụ ọrụ together and na ofu si na ya marụzi ọrụ ndị ọzọ ekolapsụ ọ bụ ofu onye zatara ịgbọ ha si m ngwa Musa na unu ga-azụ ya unu zacha ya na ego ndebere unu n'uwere ya so ofu onye ka m lụrụ aka ka ọ yara ime gịnị ka ọ yara isi ya bikọsa agwago ya mana aga m atọgbu okwu ahụ taa n'ihe mere na mụ na gị na-abọ dị ndụ n'ala ndị dị ndụ bụ four spirits mmụọ na anọ and mmụọ na anọ ahụ they are working together and nke ọbụla sị na ike agụgo ya ndị ọzọ ekọlapsụ kedu mmụọ dị ha ahụ nke izizi ikuku ọ bụ na ikuku adịghị n'ime gị ị ga-adị ndụ mba nke ahụ na nke abụọ ọ bụ na mmiri ịṅụghọ mmiri ị ga-adị ndụ mba ọkwa nke abụọ nke ịtọ ọ bụ na ọkụ na-esiri ihe ị na-eri gwa nke onye ahụ ga-eji wee dị ndụ onye ahụ ga-adị ndụ mba gbuo n'ọnụ 7 days na ọ bụ 1 month ka ị mara na ị ga-adị ndụ na mmiri na pọmpụ na-alụ na ikuku na-aba every minute of the day mmanụ na ị ga-eguzo na ị ga-aka aka n'ala mmụọ apante ochigbuo because ịkọlapsụ go ndị ọzọ anago na n'eziokwu nke ịtọ nke ịnọ bụ ọrajan ihe a niile ị hụrụ anyị na-atapịa anyị na-anwụ ngwo ọkwa na aja na ka o si wee pụta n'eziokwu mana onye amaghị ama a na-akụdịkwa aka ebe a a na-akụdịkwa aka ebe a alụkọsị n'ala Igbo alụkọsị n'ala Igbo alụkọsị n'ala Igbo ka ala Igbo dị mma nọ were oche tupu nna anyị onye ọzọ atinye ọnụ nna anyị ekene nke ukwuu wee sị na ọ ga-adịrị anyị niile mma ise mana ofu ihe m ga-ayọ gị nna anyị bụ na otu anyị alụkwụsị kwuru kwusie ike anyị ekweghị chacha na nke ndị a dịrị nke ha n'akwụkwọ mana ọ bido anyị ụtọ na ịnọ ha na ihe anyị na-ayọ gị bụ otu a ịma uru dị n'ọdịnala biko kụzibere ha ka ha natachite azụ Chineke ga-eme ebere ha na-achịta azụ anyị kelere gị nke ukwuu wee na-asị na ị ga-esokwa maka na ofu ihe azụ anyị na-eme ebe ije na-agbasa ụdị ozi a Chineke ewetago gị ugbu a ị ga na-esoro anyị gbasa ozi anyị na-eji n'obodo dị iche iche anyị pụta anyị akpọ ndị dị ka gị ka a na-akọrọ ndị ọzọ uru ịbụ na anyị amụta gị ugbu a ụfọdụ ama mmụọ debe ha anyị ji nọrọ ndụ n'ime ndị ọzọ ya bụ na ihe anyị kwere na ya enweghị ka ha ihe ọsọ ha kwuwe maka ihe a ha si echigbute anyị kwere na nke anyị kachasị mma daalụsa nnọọ